ndị be anyị daalụ m kemgbe ife dịka ụbọchị ịnọ gara aga ka o ji agụ m agụ mụ mee vidiyo a m chọrọ ime maka ndị Igbo na identity. Mụ jụọ ajụjụ a ka onye Igbo ọbụla nọ n'ụwa nwee ike, onye Igbo ọbụla nọ n'ụwa fụrụ ya nwee ike tinye uche na ajụjụ a m na-ajụ, ma ọ gbakwanụ mbọ zaa ya. Ajụjụ ahụ bụ kedu ndị anyị bụ? Ọ bụrụ na a single Igbo person ọ jụọ kedu onye m bụ, kedu ife wa identity anyị? Ụmụnne m, nsị unu na obi dị m mma kemgbe Nigeria ji wee mesi election. Ana m aghọwu na aghọwu. Ife mee na obi adọrọ m mma awụ na o ruru oge ọwụ tọnụ ndị Igbo ha gbawa anyị aka napụ anyị, and na-ele m anya n'ihu n'anya n'azụ. Igbo sị ka ha nụwa ọgụ, ha egbuchapụ ndị fọrọ afọ, ha egbuchapụ ndị Igbo ndị fọrọ afọ. Igbo sikwanụ ka hapụ ọnọdụ a ka ọ dị etu ọ dị kịta, nke na-abịa n'ihu ya ka njọ. Mana most importantly, uru afọ na nyara isi azụwụ na Igbo adịghị ekwu ka ejewe ọgụ, maka ijewe ọgụ ọka njọ. Ọgụ dị o, mana ọgụ akọ na uche ihe a ga-anọ. O wee na-eme m n'uche na anyị ga-ebidokwanụ, anyị ga-eru n'isi mmiri wee mara ife kpata na egbe ndị Igbo na-anyụkarị ọkụ, wee mara ife o ji adị izi mba enweghị ihe ha wụ ịchịkọrọ anyị wụnye n'ime akpa. Ama m ihe a ga-emekwe, ọnọdụ agbanwoo, onye Igbo ahapụzi nọ n'ọnọdụ nọrọ n'isi, mana okweghị majority of ndị Igbo aghọta ife m na-ekwu. Igbo nashiga na ife m na-akpọ authentic omenala, ife omenala defenders na-akpọ authentic omenala. Igbo ya nọ n'isi, Igbo agha wụzda ọdụdụ, mana ọ na-afịa onye Igbo ahụ ịghọta etu anyị esi mie. Amakwa m ife o ji afịa onye Igbo ahụ ịghọta etu anyị esi nashiga na omenala ahụ. Maka nke mbụ, onye Igbo na-eche na ịmụ ife wa omenala, and ụta dịkwa ọrịa, mana ụta adịchaghị ọrịa, maka na ọ na-eche na ọmụ ife wa omenala. Onye Igbo achọghịzi bend down, tinye anya na mmiri, chọpụta ife wa omenala ahụ, chọpụtakwana ife abụghị omenala. So ife mmadụ na-eche n'ọma mana ọ maghị ihe ọ bụ, ịkụziri ife ahụ na-afịa ahụ. Nke ahụ nke mbụ. Nke abụọ bụ na ife a na-akpọ religion, ife ndị Nigeria na-aghọta ọ bụ Christianity na Islam, and Christianity na Islam nwere ebe ha na-agbakọ. So ndị Igbo ndị chọrọ ichebede echiche gee ntị, bịa ha jụọ kedu ebe ndị omenala na-agbakọ. Ha n'anya ha afọghị ya, ha sị ka ekwa nke nwa ile ọna na-ekwu ife a. Mana ụfọdụ na-ege ntị ebidogo ghọtawa na ndị Igbo 45 gbakọ, ha fọmụọ n'obi, ha nwee n'ihe ahụ chọọchị na mosque na-enwe. O wee ruo ori nwanne nya ahụ, ife mbere ka m
ife ya eme ka m Igbo wee ghọta ife m na-ekwu very easily wee mee mụnwa wee ghọtarị na o nwere ụzọ anyị esi gbarie nya bụ ihe ọ dịrị onye Igbo mfe ịghọta ife a na-ekwu dukwuoro onye Igbo mfe ịnachiga na omenala aha and ife ahụ wụ onye Igbo ọbụla gbaa mbọ zaa ajụjụ a kedu ndị anyị bụ and ọ bụrụ na single Igbo person ya jụọ kedu onye mbụ majority of ndị Igbo nọ n'ụwa today na-eche na ikwuo na Igbo onye Igbo then na iwe onye Igbo mana ọ bụghị onye kwuo na ebe onye Igbo wee onye Igbo ọ maka echiche dị etu a kpatara na onye nọ na South East onye Nigeria tinyere na South East of Nigeria ji eche na onye nọ na Rivers na ya na ya na-asụ ofu asụsụ na-azụ ofu afa ya na onye Igbo ya na onye ya na ya na-asụ ofu asụsụ na-azụ ofu afa nọ na Delta ma Edo na ọ bụghị onye Igbo ma onye especially ndị a nọ na Delta ma Rivers ma Edo kwuo na ha abụghị ndị Igbo onye ahụ nọ na South East obi aka ya ọ na-ekwu na ndị a na-agọ na ha abụghị ndị Igbo mana ụmụnne m anyị ya etinye anya na mmiri kịta wee chọpụta ife mere mmadụ o ji bụrụ onye Igbo wee chọpụta kedu ife bụ Igbo identity a o ruo nwanne nyaahụ m wee bịa na timeline m tinye post maka echekata m ka anyị esi gbawa anyị aka oge o ruo na tọn anyị o nwere ebe uche m agbatara nsị na ọrụkwana na anyị nọ ọfụma na midia ndị Igbo aka ebido na-eti mkpu 10 years ago n'ọtọọnụ ndị Igbo n'ọtọọnụ ndị Igbo n'ọtọọnụ ndị Igbo o nwere ebe anyị ekwuru okwu ọbanye na ntị onye ntị ochi mana anyị enwere midia wee pụta na timeline m dee ndị Igbo jeenụ yọọ ndị dịka Tony Elumelu ha na ndị otu ha ndị Igbo ndị ọzọ ji ego ụnụ ma ndị Igbo ndị ji ego yọọ ọnụ ha ka ha bido midia na midia dịkwanụ mkpa etu anyị nọsi ndụ ụfọdụ ghọtara ibe m na-ekwu ụfọdụ aghọta akwana ya mana ndị aghọta ha ụta adụ ọdụrụ ha ofu nwanne m nwoke bịa wuru nnukwu enyi m nwoke Jacobs Chizoba wee bịa wee jụọ m na Elumelu ọ na-eme onwe ya identify as onye Igbo m wee sie nwanne m gbakene m ife ịghọtara Igbo identity to mean nnukwu enyi m nwoke azara m question ahụ ọtụtụ ndị Igbo tụnyere ọnụ n'okwu azị ha gwa m ihe identity onye Igbo meanụrụ ife Igbo identity meanụrụ mmadụ up to 20 or 30 m jụrụ question a sọsọ ofu onye zatara ya onye ahụ zatara ya bụ Nze Rabi Barrister Mathias Odo n'igbue nkenke ọ sị na identity ọ bụrụ nọ maka mba nọọ ihe mmerụ ihe mba ahụ na-eme ma ihe mere mba ahụ ji wee dị iche from mba ndị ọzọ ihe ahụ mere ha na-eme na ihe ahụ ha nwere mba ndị ọzọ enweghị nọọ ihe ahụ identity ha like obodo a na-akpọ England anyị na ha nwere history ikwu okwu identity ha today ekwuho maka Anglican Church a ibidobeghị ọkwịfụ ndị Arab ikwu okwu identity ha today ekwuho okwu Islam ibidobeghị kedu ifewe Igbo identity maka ife onye na-eme ka eji ama ọ bụghị ihe onye kwuru n'ebu ka eji ama onye ahụ isi na ị na-akpụ ụzụ mma ada ege ntị mgbe m ejikweta na ị na-akpụ ụzụ mgbe m fụrụ ngwa ọrụ fụkwa n'ebe enwere nyawa ọkụ wee bịa
wee na-ajụ question a today ka onye Igbo ọbụla zaa ya. Kedu ife Igbo kwesịrị ide eme onye nọ na South East na-eme onye nọ na South South adaghị eme? Onye nọ na South East ji aka obi ekwu na ebe Igbo na onye Ikwere na onye Agbọ abụghọ ndị Igbo maka na ha sị na ha abụghọ ndị Igbo. Onye nọ na South East ọ na-agọ mmụọ? Onye nọ na South South onye Ikwere ghara ịda agọ? Maka ịgọ mmụọ so na identity ndị Igbo. Onye nọ na South East, onye Nnewi, onye Ọnịcha, onye Ihiala, onye Udi, onye Nsụka, onye Abakaliki, ọ na-eme ịlọ mmụọ onye Agbọ ghara ide eme? Ife ndị a nlistri wụkwa ife so na identity ndị Igbo. Ọ ife ndị Naijiria ga-awụ hafụ ha sị nọ ife a ka ndị Igbo na-eme. Ana m ajụ nụ ndị nọ na South East ọ na-emie ndị Agbọ ndị Ikwere ghara ide emie? Gị nwawe onye Ọkịja ọ na-awụ ị na-ekpe ekpere iwepụta ọfọgụ tie n'ala metie n'ọnụ si Chukwu esi asị ịnọrọ ebe ekwuru etu ndụ mmadụ ya esepụ ya wepụ ndụ gị na ekwena ka agbụrụ gị ka mmadụ ka nka na agbụrụ gị? Isi etu ekpe ekpere onye Ikwere ghara isi etu ekpe, onye Asaba ghara isi etu ekpe, onye Ọkpanam ghara isi etu ekpe. O ji akaghị obi ikwu na iwe onye Igbo ha nwaghara ịwụ maka ikpe ekpere etu onye Yoruba, onye Fulani, onye Hausa asị n'ọkwa etu a na ndị adụkwa iche na anyị. Ife merụ onye Igbo ji bụrụ onye Igbo ka m na-agụsị ife a. Mana a sị ka etinyebe okwu ahụ ọnụ gawa n'iru, anyị afọ ọtụtụ ife and anyị etinye ọnụ in certain respects. Ụmụnne anyị ndị a bisi ebe a na-akpọ afa ha bi na borders. Nne nọ na borders na-aka enwe pressure ibido deny ma ndị fabụ because ndị ahụ ya na ha nọ na try ha na-agba mbọ ka ha maa na ha enwe ike ịdọpụta ha ka ha wee hie nne ma ọ ka e wee na-emegbu ha. Ndị ọwụ ọlụ ha ịda agwa ndị ahụ nọ na ọnwụ n'oyibo ife anyị akpọ borderlands boundaries. Onye kpatara onye na-achị Naijiria kịta ji ya o were ego Naijiria ogoro Land Cruisers nye ụmụnne ya ndị nọ na Niger. Ọ na-eme ka o kwụsie ha ike n'ala maka ọma na offense ka ha nwa wụrụ ya. Mana ife m na-ajụ owu ndị si South East ndị a na-etu ọnụ na ha bụ Igbo, ọkwa South East ka m si o, even though na 500 years ago na Delta ka m nwụ maka abụ m eso m na ndị Obolo. Kedu etu anyị nwewo ndị South East si akọwarụ ndị a nọ na boundaries na ha bụ na anyị ncha bụ ndị Igbo? Anyị ejighị omenala akọwa ebu n'okwu anyị na-ekwu a na-egosikwu na anyị nwa makwa ife Igbo na-eme. O ruru ife dịka o rubeghị otu ọnwa eme Igbo eme na Lagos. Ife ndị Igbo bido okwu, ọtụtụ ndị Igbo bido okwu ewu ha bido na-agwa ndị ahụ nọ na boundaries na ndị Naijiria niile bụ ofu. Onye na-agwa na ndị Naijiria niile bụ ofu, kedu ife o ya eji ekwu na ewe onye Igbo? Ọwụ na nwe onye Ọkpanam, onye Bini na-agba mbọ ka m kwụsị ikwu na nwe onye Igbo, wee bịa jụọ onye ọzọ bụ nyatụ ike n'ọnụ n'okwu a. Ife onye ọzọ bụ o meghere ọnụ kwuo owu
na nwa nụrụ onye Yoruba na nwa nụrụ onye Fulani na amazi ihe butere nke na mmadụ niile ama m nọ at peace. Kedu ihe onye ọkpana m ya eche? Ndị na-anụkọ di na nwunye bụ ndị si ofu agbụrụ. Mma kwụsị ebe a maka onye ya ege ntị ya ege ntị, onye ahụ egekwanụ ntị ama nge ntị. Mana ụmụnne m ndị Igbo, unu chọzie ịma ndị anyị bụ, ọ bụrụ na ihe m kwuru na ịghọtachaghị ya ọfụma, ịgụọ akwụkwọ a ị ga-aghọtakwanụ the basis of Igbo identity. Ị ga-afụ ife a na-akpọ omenala, ị ga-afụ history ya, fụ basis ya. Ife a ya awụ ịghọta mmewe then ịma na ịma ifewe Igbo identity. Ijidezie ịma na ị na-ekwu na iwe onye Igbo, na okwu siri gị ike na ị na-ekwu ya na ọhụ na ị na-ekwu ya na-egbugbere ọnụ. Mma akwụsịgodo ebe a. Onye mara asụ ya sụọ n'ikwe, onye amaghị asụ ya na-asụkwarị n'ala. Mana ụmụnne m ndị Igbo amaghọ ndị ha bụ, bido mebe ka ndị Igbo. Anyị anọkwa ebe dịka 18 years 16 years na-abịa ofu nwanne agbado nakpurukwara ya Sorok na-achịkwa Naijiria anyị ga-anọ n'ime ya. Ka m kwụsịgodo ebe a. Daalụ m.